Igbo mụrụ nze m ọzọ ana m ekenekwa unu asịkwa m nke onye chinyezere sị ka ụbọchị nke tata waala anyị ọjị na ogologo ndụ arụ isi ike ihe akwa ka ihe nwe asị m nke onye na-eme dị mma ya gazie. Biko na ihe njikọ maka ya wee bịa tata bụ maka ụmụnna anyị akwa aka n'aka akụkọ kedu ife nna nna anyị ha menwu ịghọtago. Ọ bụ na o nwere ife nna nna anyị menwu ka efe me na Valo hospital, achọrọ m ka m bịa ebe a kwukwu okwu a ịghọtago, maka na a sị na ikwu amara ya ibezie. Ọ ga-abụ mfụ ndị abụm okenye nọ na soshal midia na-ekwuso m okwu ha na-ekwu anụmajụ unu atara akwụ ka ọ bụ ile aka ezi unu dị, maka na ọ bụ agụba adịghị nkọkọ na onye na-akpụ na amala akpụ. Ọkụ nwere sometime anyị na-ekwukwu na social media, anyị na-eyuzu sentiment and the emotion and the propaganda all in the name of o nwere ihe na-achị protect interest. We all understand that, but a sị na atọba ụtọ si wepụ aghụghọ ndị Igbo ihe kwuru onye bụ okwu kwuru n'eziokwu no matter what. Kwupụgodo nke ahụ bụ isopozuru ikwu nke ije bụrụ mmadụ, ya bụ ozi a na ndị na-agwa anụlọ odo anya na ikwupụgolo enu kwupụrụ ana kwupụrụ Olisa benigwe. Now let's begin. Akwa na-ajụ ife nna nna m na gị mepụtara bi na nna anyị fa ndị nọ here before us, ngwa ka m nyebe gị one after the other. Before ndị ọcha abịa na be anyị, nna nna anyị enweghị ife a na-akpọ structure. Ha ji treat things, ha ji ebi ndụ fa na-aghọta. Before ndị ọcha abịa, nna nna anyị atụọ n'ụgbọ amala, ha ji eje ma ọkụ azụ. Before ndị ọcha abịa, nna nna anyị awabaga akpụ. Before ndị ọcha abịa, nna nna anyị enweghị ndị a na-akpọ ọkpa mgbada, amara m ife a na-akpọ ya na bonu, ndị na-agba ọkpụkpụ. Before ndị ọcha abịa, nna nna anyị enweghị ọgwụ ewepụta from afịfịa a na-atụ n'eze ma onye eze na-enye nsogbu. Before ndị ọcha abịa, nna nna anyị enweghị ọgwụ a na-atụ n'anya for onye anya na-enye nsogbu, arịa anya ọ ife ndị Igbo na-abịa. Nke ọzọ bụ ama ahịa maka ndị na-enwe eze. Before ndị ọcha abịa, nna nna anyị achọpụtachago ọgwụ maka onye afọ na-enye nsogbu. Before ndị ọcha abịa, nna nna anyị achọpụtago ọgwụ maka onye na-achọ nwa na onye afọ ime na-esiri ike. Before ndị ọcha abịa, nna nna anyị achọpụtago ọgwụ maka ụmụaka ihe na-adọ daizi amụrụ m ihe na-abịa bụ mana ihe ọdụdọ ịghọtago. Before ndị ọcha abịa, nna nna anyị achọpụtago nne dịgasị iche iche bụ na jee chekie how old is Igbo tribe today. Ị maa na ife niile a ha chọpụtara ka na-abara mụ na gị na-abụ uru today. Ọ ga-abụ mụ na some of our people kwuo kwasị gị nwere ebe eji nne eje. Ka m gwa gị, o nwere some countries bụ no export of food na sustain their economy. As big as America today, America can export of vegetables. China the same thing, Brazil, Thailand and then other countries ha can export n'ihe gbasara vegetable. I don't think na some of you na here with the power of nni. Onwere onye nidelo nni n'ụwa, ma onye na-eje n'ọnwa, ma scientists, ma ndị science and technology, ihe ọbụla ị na-eme n'ụwa ị nidere nni. And onye kpatara ọ ga-abụ sometimes Russia baa mba ndị West akụrụ down because of the things Russia na supply to them. Ka anyị bidokwe na-aga, before ndị ọcha abịa, nna nna m na-aga na-abịa process go some certain food mụ na gị na-eri today. Ọgbọnọ for example, ha tara ugiri, kụwa mkpụrụ ya, wepụta nke dị n'ime, o were ya mere process ya, gbaa ya n'anwụ. Kedu onye mgbe afọ na a ga-agba ya n'anwụ? Nna ajụ gị gwana m ka e wee nwee ike were esi ofe. Before ndị ọcha abịa, nna nna m mụ na gị na-abụ achọpụtago ihe gbasara onugbu, o were ya na-esi ofe nke mụ na gị na-eri today. Mụ na today na ịmaratụ na ime more research ma ọ bụ na aba anyị bụ developed country na onugbu bụ ezigbo ọgwụ a nwere ike transform tinye na tablet ọ na-abalị mụ na gị na-abụ uru.
ka ọ bụ mgbọrọdị, ka ọ bụ sọm akwụkwọ nri dị iche iche dị n'ala be anyị, ụgụ. Ị na-aghọta na a lot of things, name them but few. Before ndị ọcha abịa, o nwegasịgo ife m na nna m na gị na-abụ emebego nka na ụzụ. Ha akpọọ n'ogene, kpụọ udu, kpụọ ma mma, kpụọ ma ife niile dị iche iche, tụọ ma oche, tụọ ma ụgbọ amara ndị na-agba n'elu mmiri, megasị ife nka, nwega ihe a na-akpọ creative mind. Ọ ife anyị na-ekwu okwu ya ka anyị ji gatake n'azụ nọrọ ana chebe echiche kedu ife nna nna anyị fa megidere ndị enwere education that time megide wee dị ihe a na-akpọ this creative. Ọ ihe anyị na-ekwu okwu ya. Onwere na-agwa go back to your root ka ije buru oke ite, mebe oke ibe bụ mebe oke awele. Ife eji wee mali ndị Igbo wee aka aja aja na-ebute ọnụ mmanụ na onye lụọ na anwụ rie na ndụ. Ọ ihe eji wee mali ndị Igbo ejile belivuru n'ọgwụ to survive in life. Ndị nọ ebe a, ndị nọ before us ka m na-agwa gị ife a. Before ndị ọcha abịa, nna nna anyị azọwago aja gaa deep wee nweta aja ụpa wee zụọ ya wee were ya kpụpụ ụnụ. Before ndị ọcha abịa, nna m na gị na-aba akpago ọtanị. Kedu ndị nyechara ha anyị dị anụnwa pụdat na ya akpa ọtanị, akpacha ọtanị, ekwu onye n'ụlọ, mmiri na-ezo, mmiri ama ihe n'ụlọ afọ. Before ndị ọcha abịa, ọtọsị nna m na gị na-aba awaba gị wee were ihe na-ekpuchi ụlọ ya, na-ekwu ihe unu ada aghọta ya. Ihe a na-akwu okwu ewu creative mind bụ ihe anyị na-ekwu ka anyị chiga azụ na ya. Ọ bụrụ ife niile ka a na-emete na religious. Akpụona m ihe a many times. Mfe okenye like this, okenye na-ekwu okwu, ana m ajụ ebee ka onye nke a si. Ihe niile abụrụ religion. Ka m gwa gị, ọ bụ na anyị ka nwere that mindset of ndị nọ here before us nwere that na ị nwere ike itinke na-create things ụwa ji aga. Isi na ọ dị izi ime research, wepụta things, wepụta ihe ga-survive, ga na-sustain human being. Ịnọ ihe dị izi ka ọ bụ. Mana a na-ekwu like this, were ihe emotion and sentiment and propaganda pụta na social media na-akọ inyo. Ihe a niile abụrụ ihe a supposed na-akọ kịta. Ihe a na-ekwu okwu ya bụ let us stay together, gather and plan. Na ihe anụ wee megasị ka anyị ga-esi wee upgrade things. Before ndị ọcha abịa, ịmara na nna gị amalite ife a na-akpọ kunshi egbe nya gunpowder. Ka ọ na before ịmara na before ndị ọcha abịa na nna gị agbabago mkpọ n'ala. So kedu ife na-eme anyị? Before ndị ọcha abịa, nna gị enwego structure etu ihe si aga n'obodo, nwee ụmụnna, nwee ọgbọ, nwee ikwu, nwee ibe, demegasịa things. Ọ ga-abịa nwee problem na eju esi wee solve ihe a. Ekwuola m ihe a many times soon that na ịgba ọgwụ bụ individual something. Ga-abụ ịpụta na mgbe gboo ịpụta asị gị na onye adala ọgwụ, ma na family a na-agwọ ọjọọ ọgwụ, na onye anụnwa na-eme ife dị etu a. Ihe a bụ individual something ka ọ bụ. Ị na-aghọta? Mana a na-ekwu ya like this, unu pụta na social media unu a na-akọ ife enwere isi na ọdụ. Ube mụ na gị na ube Igbo a kịta ị na-alacha today, ịmara na mmadụ chọpụtara ya. Ị nwere idea? Okay, ka m were mmaka na-atụ for example cassava. Ịmana cassava abụrụ Igbo origin. Cassava was never originated from Igbo land. Cassava bụ na ọ dị ka North America, Brazil or something like that ka cassava si before ndị Portuguese wee webata ya n'ala Igbo anyị. Okay, ka ewebatara ya, kedu ife that people ahụ bụ nna anyị mere because of that creative mindset and ha na-emete ihe research anọrọ na pieces cassava wee process enweta ife akpụ amụ na gị na-abụ na eri today. Ị na-aghọta? Process enweta garị, process enweta ife niile dị iche iche, ma arịbọ ma ife niile a na-eri. I nwere that kind of creative mind ka m na-ajụ gị. I'm asking you, mụ na gị na-abụ na-ekwu okwu na ọ na social media, anyị na-akọ akụkọ ụka asịrọ, omenala asịrọ, ihe a na-ekwu okwu ewu. Let's go back the way our forefathers is. They are critical thinkers, the people with creative mind. Ndị na-anọ na-echepụta kedu ife a ga-eme ka society wee nwee ike ịga n'elu. Ekwubuona m before gwunu that na whether you like it or not, civilization bụ na Africa ka o bido.
ada agwa ya dụrọ go and do your research. Ada m ekwu okwu westernization, m ga na-agwa gị elu echi because most of us nọ n'Africa na practice ya na-akpọ westernization. That is why ọ ga-abụ asị Igbo man, asị onye Igbo ịnụcha nwaanyị je mechie ego, ekwesịrị gị na ị ga-agba akwụkwọ. Ịmara na ịgba akwụkwọ bụ western culture ka ọ bụ. O nwere ihe dịka white wedding na Bible. O nwere ihe dịka na Bible ebe ya agụta na Bible na fada bụ ihe ya embrace marriage. Ịmara na ya parents ga-endorse ya marriage. You don't know. A lot of things mụ na gị na-abụ na-eme n'Africa bụ ihe a na-akpọ westernization. Ọ bụrụ civilization. Before ndị ọcha abịakwute m na nna m na gị, enwekwa ihe a na-akpọ civilization n'ime nna m na gị na-akpọ this our ancestors ị na-akọ ife ị na-akọ. Jekenitiche, what is the meaning of civilization? Kedu ife bụ the meaning? Civilization abụrụ mgbe ndị ọcha bịakwutere anyị. Let this thing stop confusing you. Civilization bụ na ndị bụ mmadụ ebidogo ime research na-achọpụta gasị ife ga-abalị humanity uru, bụ na ihe niile ndị achọpụtara bụ nna m na gị na-abụ ka na-abara anyị uru. Ihe ha chọpụtara ihe dịka 800 AD or 900 AD thereabout. Ịchọkwa ịma go to research mara ihe bụ how long has Igbo race or Igbo tribe has been existed in this planet Earth. Then Ogiri, kedu oge ha fandụrụ Ogiri? Mgbe maka ya adịrọ kedu ife fasi esi nri ha ji enye ha test. Like I tell my people, I don't eat maggi. Nwere ihe nji maggi eme, nwere m ike iji maggi wee shi n'ụwa. I don't do that. And onye kpatara o ji afịa m ala, ọ na-afịa m ala iri nri outside. But let me know go deep. Pụta na m achọ ịpụta as a human being. Think, na think. That is not thinking. Don't base on this story na ano. This or apụtasị Mungo Park discover Naija. Mpụta na ajụ onwe m. Does it mean that na ndị ọgbalụ emebebere exist before Mungo Park abịa? Who is Mungo Park? Apụta ya na-ege Pharisee story ma amara ebe o si. Nna gị ha nwegoro ihe a na-akpọ igba egwu. That igba egwu sụrụ chọcha. Onye kụziri ha ihe a niile? Ọ ihe echiche wepụta. Let me not talk much, my people, but help me share this video. It's very important. We will keep on, writing our people, educating our people to know things. Yeah, Jobulo only know why we found about safe faith. You understand me? You can never run away from your shadow. You understand me? So whether you like it or not, we are all Igbo and we are all Africans. The earlier you start acknowledging your ancestors is better for you. Tago, only something but let's go back to the things Hamel. Not look at China today. In China they produce what was not originated from China. But they come into the limelight and upgrade everything, research and upgrade. Let me stop here. Let this be a story for another day. Let me share this video. Thanks for listening and remember, guys.